gị onye ọma na-ege anyị ntị ugbu a, udo dịrị gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Onye ozi Chineke Dr. David Jeremiah ka na-agakwa n'iru inyechapụ anyị nkụzi ihe ahụ nke isiokwu ya bụ iwu nke nwere onwe. Anyị ga-ahụta na enweghị ihe ọbụla nke anyị pụrụ ime iji zụta nwere onwe a. Naanị ihe anyị pụrụ ime bụ ịnara ya n'efu. Ugbu a, ana m agba gị ume ka ị gee ntị dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gọzie gị n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m ndị m hụrụ n'anya n'ime onye nwe anyị, n'ụbọchị taa n'usoro ọmụmụ ihe ndị Galatia, anyị ka na-akwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị jiri na nnọkọ anyị n'oge gara aga, nke anyị kpọrọ iwu nke nwere onwe. Na nnọkọ anyị n'oge gara aga, anyị hụrụ ọkpụkpọ oku nke Pọl kpọrọ ndị Galatia iguzosi ike n'ime nwere onwe ha. Anyị hụkwara ahụhụ nke dị n'itinye onwe anyị n'okpuru iwu, ọdachi nke jupụtara na ya. Ugbu a kwa n'ịga n'iru, chetakwa na ọ bụ site n'akwụkwọ ndị Galatia isi 5 malite n'ahịrị nke 1 ruo na nke 11 ka anyị na-ewere ihe ọmụmụ a. Ọ bụrụ na akwụkwọ nsọ gị dị nso, ọ ga-amasị m ka imeghe ya n'ebe ahụ, ndị Galatia isi 5 malite n'ahịrị nke 1 ruo na nke 11. Mana ugbu a, anyị ga-amalitekwa n'ebe ahụ anyị kwụsịrị na nnọkọ anyị n'oge gara aga, nke bụ mmalite n'ahịrị nke 5. Ọ bụrụ na ileba anya n'ebe ahụ, ị ga-ahụ usoro nhazi okwu ziri ezi Pọl malitere site n'inye ndị enyi ya ndị Galatia ndị a ntụziaka nakwa ọkpụkpọ oku iguzosi ike na nwere onwe ha. Mgbe o mesikwara nke a, ọ gwara ha ihe pụrụ ịdakwasị ha maọbụ ọdachi nke ha pụrụ izute, nakwa ihe ndị pụrụ ifunarị ha ma ọ bụrụ na ha eguzosighị ike na nwere onwe ha. Mgbe o mesikwara nke a, o nyere ha ọdịiche nke ndụ emejupụtara na mmụọ nsọ. Ị pụrụ ịhụta nke a n'ahịrị nke 5 nakwa n'ahịrị nke 6. Ọ sịrị, n'ihi na anyị onwe anyị ji mmụọ nsọ na-echesi ihe a na-ele anya ike bụ ezi omume site n'okwukwe. Ugbu a, amaghị m ihe niile nke na-aga n'ahịrị okwu a, maka ngwa gị ihe m kwenyere bụ ihe Pọl na-eme ebe a. Ọ na-echetara ha na ọ bụrụ na ha họrọ ịgba mbọ ịbụ ndị a nabatara n'ebe Chineke nọ site n'idebe iwu, ha ga-enweta ụgwọ ọlụ site na nke a. Ọ bụrụ na mmadụ gosi na ya egbughị mmadụ ma ọ bụkwa iko ma ọ bụkwa na zuru ihe onye ọzọ, onye ahụ pụrụ iguzo ma nweekwa ohere nkwuwa okwu. O doro m anya na enyewe ọtụtụ okwu banyere nke a na nzukọ ebe ndị mmadụ na-adabere n'ezi ọlụ ha dị iche iche. Ọtụtụ mmadụ chere na ọ bụ ihe ndị na-eme ma ọ bụkwanụ ihe ndị ha na-adịghị eme na-eme ka ha bụrụ ndị a nabatara n'iru Chineke. Maka ngwa gị otu ihe, e nwere nsogbu nke dị na nke a. Lekwa nsogbu ahụ ebe a. Ọ pụrụ ịbụ gị isi nwa mgbe nta ileghachi anya azụ n'ime ndụ gị ma sịkwa, emebeghị m ihe dị otu a maọbụ emebeghị m ihe dị otu a, kama ọ ga-abụ naanị maka nwa mgbe nta ọ gaghị abakwa uru ọbụla, n'ihi na nsogbu dị n'ime ya bụ na o nweghị ụzọ ị pụrụ isi mara ma imezuwo ya n'ebe o zuru oke ma ọ bụkwanụ na imezubeghị ya n'ebe o zuru oke. Maka ịbụ onye a nabatara n'iru Chineke, ma ọ bụrụ na ntụkwasị obi gị niile bụrụ n'elu ihe ị mere maọbụ ihe na-eme gị, ụgwọ ọlụ gị ga-abụ naanị maka nwa mgbe nta. Pọl sịrị na e nwere ihe ka mma karịa nke a. E nwere ihe ka mma nke Kraịst na-enye gị ma ọ bụrụ na ị bụ onye nke Kraịst. Ọ bụrụ na ị nwere olileanya na ezi omume nke bụ nke gị site n'okwukwe, olileanya gị abụghị n'ikike gị ime ihe ọbụla ka iji wee bụrụ onye a nabatara n'ebe Chineke nọ. Ọ ga-amasịkwa m igwe unu nke a. Ọ bụ nke m gbaworo mbọ ịgwa anyị kamgbe anyị malitere ihe ọmụmụ a. Ọ bụrụ na ị bụ onye nke Kraịst, ị bụ onye a nabatara n'ebe Chineke nọ. Ị pụghị ịbụ onye a nabatara karịa nke ị bụ ọbụnadị kpọmkwem n'oge awa. Ọzọkwa, ị pụghị ịbụ onye a nabatara n'ebe ọ dị ala karịa nke a nabatara gị kpọmkwem n'oge awa, n'ihi na nnabata gị abụghị site n'ebe gị onwe gị nọ ka ọ dabere. Ọ bụghị n'ebe gị onwe gị nọ ka nnabata gị dabere. Ọ bụghị banyere gị, ọ bụ banyere Kraịst Jisọs. Ọzọkwa, n'ihi na ị bụ onye a nabatara n'ime Kraịst Jisọs, ị bụrụwa onye a nabatara. Ugbu a, ajụjụ bụ, nke ọ pụtara na ị gaghị enwe ezi mkpachara anya ime ezi ihe maọbụ ịlụ ezi ọlụ? Mba, anyị ga-erutekwa n'ebe ahụ n'oge na-adịghị anya. Ma ọ bụghị banyere ime ihe ọbụla ka Chineke wee nabata anyị. Ezi omume anyị abụghị ka Chineke nabata anyị, n'ihi na anyị bụ ri ndị a nabatara n'ebe ọ nọ ma ọ bụrụ na anyị etinyewo okwukwe anyị n'ime Kraịst Jisọs. Ọ bụrụ na anyị anabatawo Kraịst dịka onye nwe anyị na onye nzọpụta anyị, anyị abụrụworị ndị a nabatara n'ebe Chineke nọ. Ugbu a, ọ bụghị naanị na anyị na-echere n'olileanya
kama Pọl gwara anyị n'ahịrị nke 6 na anyị na-alụ ọlụ n'ime ịhụnanya. Haleluya! Ọ sịrị, n'ihi na n'ime Kraịst Jisọs ọ dịghị ike ọbụla obibi ugwu ma ọ bụ ebighị ugwu nwere, kama nke nwere ike bụ okwukwe nke sitere n'aka ịhụnanya alụsi ọlụ ike. Ebe a ọzọkwa anyị pụrụ ịhụta na Pọl ghere eghe dịka onye nkụzi. O ghere nnọọ eghe nke ọma. Anyị bụ ndị a zọpụtara site na amara. Ọ bụkwa naanị site na amara. Ọ bụkwa otu aka n'ebe nzọpụta nọ. Pọl sịrị, ma anyị bụ ndị Juu, nke a bụ ndị obibi ugwu, ma anyị bụkwa ndị Jental, ndị a na-ebighị ugwu, enweghị ụdị nzọpụta abụọ. Ị nụrụ ya? N'agbanyeghị onye ị bụ, ma ị bụ onye Juu ma ị bụ onye Jental, enweghị ụdị nzọpụta abụọ. Naanị otu ụdị nzọpụta ka e nwere. Nzọpụta site na amara n'ime Kraịst Jisọs naanị. Ma Pọl gakwara n'iru igwe anyị na ebe ọ bụ ezie na nzọpụta abụghị site n'ịlụ ezi ọlụ, kama ọ bụ nye ebumnobi nke ịlụ ezi ọlụ. Haleluya! Ebumnobi nke nzọpụta bụ ka anyị lụọ ezi ọlụ. Achọrọ m ka ịghọta nke ahụ nke ọma. Gee ntị nke ọma. Agbapụtaghị anyị site n'ịlụ ezi ọlụ, kama agbapụtara anyị ka anyị lụọ ezi ọlụ. Echekwa m na ọ bụ ebe a ka ọtụtụ ọgbakọ nzukọ ghọtahiere ma gbajuokwa ihe a na-ekwu okwu ya. N'ezi mkpachara anya, anyị na-akụzi ma na-ekwusakwa na agbapụtaghị anyị site n'ịlụ ezi ọlụ. Ruekwa na ụfọdụ ndị mmadụ na-abụ ndị a zọpụtara ma ha agaghị alụ ezi ọlụ ọbụla. Ha na-abịa nọdụ ala n'oche ụlọ nzukọ site n'izu ụka ruo n'izu ụka. Ebe ka ị na-eje enyi m? Ana m eje ụka. Gịnị ka ị na-eme n'ebe ahụ? Adịghị m eme ihe ọbụla. Ana m eje n'ebe ahụ nọdụ ala ma geekwa ntị. N'ezie, anọghị m na nke ezi ọlụ sịkwa ezi ọlụ asị gị. Anọ m n'ụzọ eluigwe. Ha na-anọdụkwa ala na-amịkọ ngọzi niile, rapụkwa ngọzi ndị a niile n'ime onwe ha, ruekwa mgbe ha gbara ụka. Nke a bụ ihe ha na-eme. Ụmụnne m na ụmụnna m, ọ bụrụ na anyị bụ ndị nke Kraịst, anyị kwesịrị ime ngwa ngwa iweli aka elu mgbe ọbụla ihe dapụtara, isi biko m pụrụ isonye n'ọlụ a. Unu ekwesịghị ichere ruekwa mgbe onye ọzụzụ atụrụ dọkpụrụ na adọkpụrụ itinye unu n'ijere onye nwe anyị ozi. Nsogbu dị n'ime ya bụ na anyị aghọtaghị na ebe ọ bụ eziokwu na azọpụtaghị anyị site n'ịlụ ezi ọlụ, kama azọpụtara anyị ka anyị lụọ ezi ọlụ. Azọpụtara anyị ịlụ ezi ọlụ. Ka m gwakwa unu ka m siri mara nke a. Ị pụrụ ịhụta ya n'ime akwụkwọ nsọ. Akwụkwọ nsọ sị, n'ihi na ọ bụ amara ka e jiworo zọpụta unu site n'okwukwe. Nke a esiteghịkwa n'onwe unu, ọ bụ onyinye Chineke. O siteghị n'ọlụ ka onye ọbụla wee ghara inye isi. N'ebe ahụ ka onye ọbụla na-arụnyekwa kpọm nke akara njedebe ahịrịokwu ma nyekwa Chineke ekele maka akwụkwọ ndị Efesọs 2 ahịrị nke 8 nakwa nke 9. Ma ọ ga-amasị m ịgụpụtara anyị ahịrị nke 10, n'ihi na o sonyekwara na ya. Ebe ahụ na-asị otu a, n'ihi na anyị bụ ihe o mere, ndị ekere eke n'ime Kraịst Jisọs, ịlụ ezi ọlụ nke Chineke buru ụzọ dozie ka anyị wee jegharịa n'ime ha. Haleluya! Ị hụrụ ya? Ọ kwụsịghị n'ahịrị nke 8 na ahịrị nke 9. N'ihi na ọ bụ amara ka e jiworo zọpụta unu site n'okwukwe, nke esitekwa n'onwe unu, ọ bụ onyinye Chineke. O siteghị n'ọlụ ka onye ọbụla wee ghara inye isi. Ezi enyi m, gụrụ ya gaa n'iru. Ọ sị, n'ihi na anyị bụ ihe o mere, ndị ekere eke n'ime Kraịst Jisọs, ịlụ ezi ọlụ nke Chineke buru ụzọ dozie ka anyị wee jegharịa n'ime ya. Gịnị ka ebe ahụ kwuru, ụmụnna m? Ọ sịrị na azọpụtara anyị ọ bụghị site n'ezi ọlụ anyị, ma ugbu a azọpụtaworo anyị. Ebumnobi nke nzọpụta anyị bụ ka anyị bụrụ ndị ikom nakwa ndị inyom ndị na-alụlụ Chineke n'ime ụwa ebe anyị bi n'ime ya. Pọl degara nwa ya n'ime onye nwe anyị bụ Taịtọs akwụkwọ ozi. O kwukwara otu ihe nke yiri nke a n'isi nke 3 nke akwụkwọ Taịtọs. E nwere otu mpaghara ahịrị dị ogologo banyere ọdịmkpa nke nzọpụta. Mgbe ọbụla ị nwere ohere, ị pụkwara ego nke ahụ. Ma mgbe Pọl gwasịrị Taịtọs okwu banyere mkpa nke nzọpụta dị n'ahịrị nke 8 nke isi nke 3 ahụ, Pọl dere okwu ndị a. Ọ sịrị, okwu a kwesịrị ntụkwasị obi. Ana m ezubekwa ka ikwusie okwu banyere ihe ndị ike, ka ndị kweworo okwu Chineke wee tụkwasị uche n'ịbụ ndị isi n'ọlụ ọma. Ihe ndị a dị mma, bụrụkwa ihe bara mmadụ uru. Ị nụrụ ya? E nwere akụkụ nke a nke anyị na-aghọtaghị. Chọpụta ụzọ nke Chineke pụrụ iji were ndị agbapụtara mee ka ọdịiche dị gburugburu gị, iji mee ka ọdịiche dị n'ebe dị na-agabiga ihe ike nakwa ihe mgbu nke obi nọ. Itinye ihe ndị Chineke jiri gọzie gị n'ọlụ iji nyere ndị chọrọ enyemaka anyị aka. Nke ọ ga-eme ka Chineke nabata anyị karịa? Mba. O nwere ihe nke a pụrụ imere anyị n'ebe Chineke nọ. Ọ bụghị n'ihe banyere nzọpụta anyị, ma nke bụ eziokwu bụ na Chineke ga-eledata anya ma hụta anyị dịka ndị kwesịrị ntụkwasị obi. N'ezie, ọ bụrụ na ị bụ onye nke Kraịst, ọ bụrụ na ọ banyewo gị n'ime nke ọma, ọ bụrụ na ị maara onye nwe anyị ka ị kwesịrị isi mara ya, a ga-enwe n'ime obi gị agụụ nke imere onye nwe anyị ihe. Ya mere, ọ bụrụ na ị na-eje ụka na ọgbakọ nzukọ
ebe e nwere ije ozi dị iche iche. Abịakwala ma sị m, onye ọzụzụ atụrụ, ana m eje ụka dị otu a ma enweghị ihe ọbụla nke dịrị m ime, enweghị ọlụ ọbụla n'ebe ahụ nye m. Otu onye ọzụzụ nke ndị na-agba egwu bọọlụ sịrị na nzukọ dị ka asọrọmpi egwu bọọlụ ụkwụ. Ọ sịrị na asọrọmpi egwu bọọlụ ụkwụ enwere mmadụ 22 n'ime ọgba egwuregwu ahụ, ndị kwesịrị izu ike, ndị ọ dị mkpa nke ukwuu na-enyere ha ezumike, ma e nwekwara 22,000 ndị nlereanya, ndị kwesịrị itinye anụ arụ ha n'ọlụ, ndị ọ dị mkpa nke ukwuu na-emere ha ka ha tinye anụ arụ ha n'ọlụ. Ọ bụ taa ka ọ dị nye ọtụtụ nzukọ. E nwere naanị mmadụ ole na ole ndị na-adọgbu onwe ha n'ọlụ, mmadụ ndị ọzọ niile kwa na-anọdụ ala na-ele naanị anya. Biko ezi enyi m, adịla otu a. Chineke zọpụtara gị ka ije ozi, azọpụtaghị gị site n'ịlụ ezi ọlụ, nke a bụ eziokwu, ma a zọpụtara gị ka ị lụọ ezi ọlụ, azọpụtara gị ịlụ ezi ọlụ. Akwụkwọ nsọ mekwara ka anyị mara na anyị na-eme nke a site n'ịhụnanya. Haleluya! Nke a dị mkpa nke ukwuu. Anyị na-eme nke a site n'ịhụnanya. N'ezie, ledata anya n'akwụkwọ nsọ gị gaa n'ahịrị nke 14 hụkwa ihe o kwuru. Ọ sị, n'ihi na edebezuo iwu niile n'otu okwu, bụ nke a: nwee onye agbata obi gị n'anya dị ka onwe gị. Akwụkwọ nsọ sịrị, were usoro ụkpụrụ niile dị elu ma nwekwa ugwu nke iwu, gwakọta ha niile ọnụ. Ihe ga-esite n'ime ya pụta nye onye nke Kraịst nke agba ọhụrụ bụ nke a: ị chọrọ ibi ndụ site n'usoro ụkpụrụ ndị dị elu ma dịkwa ukwuu? Ọ bụrụ na ọsịsa gị bụ hụ onye agbata obi gị n'anya dị ka ị hụrụ onwe gị. Eleghị anya wee na-asị, onye ọzụzụ atụrụ, echeghị m na ị maara onye agbata obi m. Amaara m banyere onye agbata obi gị, amaara m banyere ya. Enwere otu ukwu ochie nke si otu aga: ịhụ ụwa niile n'anya nye m, nke a abụghị ọlụ ma ọlị. Naanị nsogbu m nwere bụ onye agbata obi m. Maka ngwa gị otu ihe kwa, Chineke kpọrọ anyị ịhụ ndị agbata obi anyị n'anya dịka onwe anyị. Ndị agbata obi anyị kwa dịka a gwara anyị n'akwụkwọ Agba ọhụrụ nke akwụkwọ nsọ, nakwa ihe mmụta nke anyị nwetara site n'akụkọ nke onye Sameria ọma, bụ onye ọbụla bụ onye chọrọ enyemaka anyị. Ọ bụ ya bụ onye agbata obi anyị. Hụ ha n'anya. Ntụziaka iguzosi ike na nwere onwe anyị. Ọdachi nke dị n'itinye onwe anyị n'okpuru iwu. Ọdịiche nke ndụ nke mejupụtara na mmụọ nsọ. Ma ugbu a kwa, Pọl na-emechi mpaghara a n'ụzọ pụtara ihe ma dịkwa mfe itinye n'ọlụ. Ọ bụghị naanị nye ndị Galatia, ma nyekwa anyị niile n'otu aka. Ọ na-enye anyị nwa obere onyonyo nke ejirimara nke ndị a bụ ndị na-agba mbọ iduhie ndị Galatia, ejirimara nke ozizi nke iwu. Lekwa ihe o kwuru banyere ha. O kwuru ihe 5 ma ọ bụ 6 banyere mmadụ ndị a, ndị anyị kwesịkwara idedata, n'ihi na omume nke ndị ozizi ụgha agbanwebeghị ọbụna dị n'ime ọtụtụ afọ ndị a niile. Ihe ndị ha mere n'oge ahụ nakwa n'ọgbọ ahụ ka ha ka na-emekwa taa. Nke a bụkwa ihe Pọl kwuru banyere ha. Na mbụ, omume nke ndị ozizi ụgha ndị a na-amalite ịgbakasị arụ, o wee malite n'ahịrị nke 7 site n'isi na ha na-emegide eziokwu. Lee ihe ọ gwara ndị Galatia n'ahịrị nke 7 nke ndị Galatia 5:5. Ọ sị, unu na-agbara ya ọsọ nke ọma, onye gbochiri unu ka unu ghara ikwenyere eziokwu ahụ? Ndị mgbochi. Pọl sịrị, unu ndị Galatia, unu nabatara Kraịst na njem mbụ ịgbasa oziọma nke m mere. Unu malitere site n'ịchị iru n'ụzọ nke kwesịrị ekwesị. Unu nakwara agba ọsọ unu dịka o kwesịrị. Mgbe ahụ enwekwara ihe merenụ. Ihe ọ na-ajụ ha abụghị, gwanụ m ndị ha bụ mmadụ ndị gbochiri unu n'ụzọ. Ọ maara arịghị ndị ha bụ. Ihe ọ na-ajụ ha bụ, n'ihi gịnị ka unu kwenyere ka nke a mee unu? Unu nara agba ọsọ unu nke ọma. Unu nara ebi ndụ unu n'okpuru amara. Unu nwere ezi mmekọrịta unu na onyenwe anyị. Unu jupụtakwara na nnwere onwe nakwa ọṅụ nke okwukwe unu. Ma mmadụ ọzọ batakwara. Kwa ọsọ sịrị na ha mere ka unu ghara ikwenyere eziokwu. Pọl chetara ndị Galatia na ndị ozizi ụgha na-ekwu okwu imegide eziokwu. Ọ bụghịkwa naanị nke a, ha bụ ndị mgbochi. Ha na-egbochi ndị chọrọ ibi ndụ nye Kraịst. Ọ bụrụkwa na ego akwụkwọ ozi a n'ezi mkpachara anya, ị ga-ahụtakwa na nkwalite ha n'ime nke a ezighị ezi ma ọlị. Ọ sịrị n'isi nke 4 na ha na-agba mbọ inweta ndị ga-eji obi na-anụ ọkụ so ha. Nke a bụ n'ahịrị nke 17 nke isi nke 4. Ọ gwakwara anyị n'isi nke 6 na ha na-agba mbọ ime ka ahụta ha dịka ndị dị mma na anụ arụ. Bụrụ ịhụ ka n'ahịrị nke 12 nke isi nke 6. Ebumnobi ha niile enweghịkwa ihe ọbụla o nwere ime ya na uto nke ime mmụọ nke ndị Galatia ndị a. Ọ bụ naanị banyere agụụ nakwa ọchịchị obi nke ndị ozizi ụgha ndị a ibuli onwe ha elu n'anya ndị mmadụ. Ha abụghị ndị na-ekwu eziokwu, ha bụ ndị na-emegide eziokwu. Mgbe ahụ na nke abụọ ya, ọ gakwara n'iru ma sịkwa na ha bụ ndị megidere uche Chineke. Ha megidere uche Chineke. Ọ sịrị,
nkwenye ahụ e mere ka unu kwenye esiteghị n'onye ahụ nke na-akpọ unu. Nke a bụ n'ahịrị nke 8 nke 6 nke 5. Nkwenye nke ole? Nkwenye nke ịtụkwasị obi nakwa ịtịkwasị ọlụ dị iche iche nke iwu n'elu nzọpụta gị. Nkwenye nke ịtịkwasị ọlụ dị iche iche nke iwu n'elu nzọpụta gị. Pọl sịrị unu enwetaghị nke a site n'aka Chineke. Ya mere gịnị bụ ihe dị n'ime nke a? Ọ bụrụ na o siteghị n'aka Chineke, ebe ka o sitere? Naanị otu ebe ka ọ pụrụ isite. Mmadụ ole n'ime unu maara na otu n'ime ihe ekwensu hụrụ n'anya ime bụ iwere ụgha ya ghanye n'ime eziokwu. Ọ hụrụ ọṅụ nke ndị Galatia, ọ hụrụ ndụ ọhụrụ ha, ọ hụrụ ịdị ụtọ nke mmekọrịta ha nakwa mmekọrịta ịhụnanya nke dị n'etiti ha. Ekwensu hụrụ nke a niile. Gịnịkwa ka ọ pụrụ ime? Ọ bụ ịrịbata n'okpuru ma ghaakwa mkpụrụ nke okpukpere na usoro nke iwu nakwa ntụkwasị obi n'elu ọlụ nke anụ arụ n'etiti ha, iji wee zunarị ha ọṅụ ha. Pọl sịrị unu enwetaghị nke a site n'aka Chineke, unu nwetara ya site n'aka onye iro nke mkpụrụ obi unu. Ndị ozizi ụgha na-egbochi eziokwu. Ọ bụghịkwa naanị nke a, ha bụ megide uche Chineke. Ma lee nke 3 ebe a, ha na-emerụ nzukọ Kraịst. Hụta ahịrị nke 9. Ọ sị ihe ịkọ achịcha dị nta na-eko obi-ụtọ ọka a gwọrọ agwọ dum. N'ebe niile n'ime akwụkwọ nsọ a na-eji ihe ịkọ achịcha dị ka mmerụ nke na-aga n'ụzọ dị ike nakwa n'ụzọ zoro ezo rukwa mgbe ọ gazuru ebe niile n'ime ihe ahụ ọ chọrọ imebe. A na-eji ihe ịkọ achịcha oge niile dị ka onyonyo ihe ịma atụ nke ajọ ihe. N'ezie, ọbụna n'ụbọchị anyị taa, n'oge ememe oriri ngabiga, ndị Juu apụghị ikwenye ka ahụta ihe ịkọ achịcha ọbụla n'ime ụlọ ha. Ihe ịkọ achịcha dị nta na-eko obi-ụtọ ọka a gwọrọ agwọ dum. Gịnị ka Pọl na-ekwu n'ebe a? Ihe ọ na-ekwu bụ nke a: ọ bụrụ na unu kwenye ka ozizi ụgha bata n'ime ndụ unu ma ọ bụ n'ime nzukọ unu, ọ bụghị naanị n'ụzọ dị nta ka ọ ga-emetụta unu, ọ ga-emetụta unu n'akụkụ niile nke ndụ unu. N'ihi nke a, obere ozizi ụgha pụrụ ibibi nzukọ. Gee ntị nke ọma. Nzukọ ọbụla nke furu ụzọ, ụlọ akwụkwọ ọmụmụ akwụkwọ nsọ ọbụla kwụsịrị ịkwanyere Chineke ugwu, ha niile malitere mgbe uche mmadụ na-adịghị ya dịka o kwesịrị ịdị ya. Obere ihe na-eko achịcha wee bata, obere osisi ụgha wee bata. Mgbe osisi ụgha ahụ batakwara, nwa nke nta ọ na-ejezu ebe niile. Oge ụfọdụ ọ bụghịkwa n'ihi na mmadụ maara ụma na-eme ya, kama n'ihi na anya adịghị ndị nke Chineke nkọ. Ha nọrọ gị na nguzosi ike, ha hapụrụ ya ka o mee. Kama ọ na-abụ ihe dị njọ nke ukwuu mgbe ọ na-eme. N'ezie, oge ụfọdụ ị na-eleghachi anya azụ, ị na-ahụkwa otu nzukọ ma ọ bụ ụlọ akwụkwọ ebe a na-azụ ndị ọzụzụ atụrụ, ndị guzoro Chineke n'otu mgbe n'oge gara aga. Ị na-akụkwa banyere ihe ndị dị ebube ndị Chineke mere n'ebe ahụ. Mgbe ahụ ị na-ahụkwa ihe meworo nzukọ dị otu a. Ị na-asịkwa onwe gị, kedu ka nke a siri mee? Nwa nke nta n'ime otu oge, nwa obere ihe na-eko achịcha na-amalite ibibi nkwụsi ike nke otu ahụ. Pọl sịrị unu lezie anya n'ihi ndị ozizi ụgha. Lezie na ya n'ihi na nwa obere ihe na-eko achịcha na-emebi obi-ụtọ ọka niile. Agụrụ m otu ahịrịokwu nke dị oke mmasị. Otu onye ode akwụkwọ sịrị na ọgbakọ ime mmụọ ọbụla chọrọ nrugharị nke mmụọ Chineke na ọgbọ nke 3 ya niile. Ọ sịrị na ọgbọ nke mbụ, eziokwu na-abụ owuwe anya. Eziokwu bụ n'owuwe anya n'ọgbọ nke mbụ. N'ọgbọ nke abụọ, eziokwu na-aghọ nkwenye. Ma mgbe e rutere n'ọgbọ nke 3, eziokwu na-aghọ atụmatụ ma ọ bụ echiche uche. Ya mere, ọ bụrụ na enweghị nrugharị ọhụrụ nke mmụọ nsọ, ọgbakọ ahụ apụghịkwa ịga n'ihu, ọ ga-anwụ. Ekwenyere m na ọ bụrụ na iwepụta oge mee ihe ọmụmụ na nke a site n'ihe mere n'oge ndị gara aga, ị ga-achọpụta na nke a bụ eziokwu banyere ihe na-eme mgbe anyị na-enweghị ezi mkpachara anya banyere ihe ndị anyị na-eme na ihe ndị anyị na-anaghị eme n'ihe gbasara osisi ụgha. Mgbe nke a gasịkwara, Pọl chetara ha na nke 4 ya na amamikpe nke ndị ozizi ụgha ndị a na-eguzosi ike, nke ọ bụghị akụkọ ọṅụ. Ọ bụ ihe na-agaghị iwere ọnọdụ. Amamikpe ha agaghị iwere ọnọdụ. Ọ sịrị na ngwụcha nke ahịrị nke 10, ma onye na-eme ka obi lọọ unu mmiri ga-ebu ikpe ya, onye ọbụla ọ bụ. Ị nwere ike ị na-eche na ha adịghị enweta ihe kwesịrị ha ugbu a, ma ụbọchị ha na-abịa, ezi enyi m. Pọl sịkwara ndị ozizi ụgha ndị a, ndị na-agba mbọ iwezuga ụnụ site n'ịdị ụcha nakwa ozuzu oke nke dị n'ime Kraịst Jisọs. Enwere ike ọ ga-abụ n'oge a, o nwere ike bụrụ n'oge ọzọ, ma otu ụbọchị a ga-ekpe ha ikpe. Amamikpe ha na-eguzosi ike. Ugbu akwa n'ikpeazụ,
o wepụtara nke ikpeazụ n'ahịrị nke 11. Ọ sịrị na ndị osisi ụgha ndị a na-aghọ ndị nkatọ nke ndị na-ekwusa eziokwu. Gee ntị ihe o kwuru. Ọ sị, ma mụ onwe m, ụmụnna m, ọ bụrụ na anọ m na-ekwusa ibi ugwu, gịnị mere a na-esogbu m? Nkwusa otu a emewo ka ọnya nke a bụ obe ghara ịdị ire. Ka m gwa anyị otu ihe. Ọ bụrụ na ị na-ekwusa amara nke Chineke n'ime ozuzu oke ya niile nakwa n'ịdị ọcha ya, ị ga-abụ onye a ga-akatọ. A ga-esiri gị akwụkwọ ozi n'ụdị dị iche iche. A ga-akpọ gị n'igwe telefon. Ọ bụla dị oge ụfọdụ ndị mmadụ ga-akwụsị gị n'okporo ụzọ. Ma ọ ga-amasị m ka ịnụ ihe John R.W. Stott kwuru banyere nke a. Ọ sịrị, mkpagbu ma ọ bụ mmegide bụ akara nke ezi onye mgbasa ozi nke Kraịst. Ọtụtụ narị afọ ndị gara aga na ndụ nke nzukọ ndị nke Kraịst, ndị mgbasa oziọma nke Kraịst, ndị jụrụ iwepụ ihe ma ọ bụ ịgwaji oziọma nke amara, a na-eme ka ha taa ahụhụ n'ihi ikwesị ntụkwasị obi ha. Nke a bụ n'ihi na oziọma na-emegide nganga nke mmadụ. Oziọma na-agwa ha na ha bụ ndị mmehie, na ha bụ ndị nnupụ isi, na ha nọ n'okpuru iwe na amamikpe Chineke. Gwekwa ha na ọ dịghị ihe ọ bụla nke ha pụrụ ime iji wee zọpụta onwe ha ma ọ bụ zụta nzọpụta ha, na ọ bụkwa naanị site na Kraịst onye a kpọgburu n'obe ka ha pụrụ isi bụrụ ndị a zọpụtara. Ya mere, ọ bụrụkwa na ịgbasa oziọma, ị ga-enweta akwamemo nakwa mmegide nke mmadụ ndị na-enweghị mmasị n'ihe ị na-ekwu. Nke a bụ site n'akwụkwọ John R.W. Stott nke a kpọrọ The Bible Speaks Today, The Message of the Galatians. Ana m ekwu nke oge niile na ruokwa mgbe ị matara na ị bụ onye mmehie, ọ pụghị ịgbata gị n'obi na ị chọrọ amara nke Chineke. Ọtụtụ mmadụ na-aga ọgbakọ nzukọ ma ha chọrọ mkpata ụzọ nke ha ga-esi gbanarị oziọma banyere mmehie ma banyekwa kpọmkwem n'okporo ụzọ awara awara nke amara. Ma nke a abaghị uru ọ bụla nye gị, n'ihi na ọ bụrụ na ị maghị na arụ adịghị gị ike, ị pụghị ịmalite ịchọ ọgwụgwọ nsọ. Ya mere Pọl chịkọtara obere mpaghara akwụkwọ nsọ ebe a iji wee chetara ndị nke Kraịst na ha kwesịrị iguzosi ike na nnwere onwe nke ha nwere n'ime Kraịst. O mere ka ha ghọta ihe ga-adakwasị ha ma ọ bụrụ na ha emeghị nke a. O chetara ha na n'ime Kraịst ihe ị nwere bụ nwekọrịta, ọ bụghị okpukperechi. Ọzọkwa, ọ gwara ha na ha kwesịrị ilezi anya ma nwekwa ezi mkpachara anya maka ejirimara nke mmadụ ndị na-abata, ma gbakwa mbọ iwezuga ha site n'ihe Kraịst nyere ha. Dịka anyị na-emechi akwụkwọ nsọ anyị n'ụbọchị nke taa, ana m ama anyị aka n'iru ọzọ ime nhọrọ anyị. Anyị abụghị ibi ndụ n'okpuru amara site n'ịgba mbọ ịchọ nnabata Chineke n'ụzọ nke ndebe iwu. Chineke nyewo anyị ọkpụkpọ oku ịbịarute n'iwu nke dị elu karịa, usoro ụkpụrụ nke nnwere onwe na ịhụnanya. Ọ dịghị ụzọ ọbụla anyị pụrụ isi mee ihe na-atọ Chineke ụtọ na-abụghị site na Kraịst Jisọs. Ka m kwukwa nke ọzọ, ihe ọ sọrọ gị mee, mbọ ọbụla ọ sọrọ gị gbaa. Mgbe e rutere n'ikpeazụ nke ihe niile ndị a, ị pụghị ime ihe ọbụla nke na-atọ Chineke ụtọ ma ọ bụghị site na Kraịst Jisọs. Ọzọkwa, ị pụghị ime ihe na-atọ Chineke ụtọ site na Kraịst Jisọs nke a gbakwunyere ihe ọbụla ọzọ. Ọ bụ Kraịst Jisọs nakwa naanị Kraịst Jisọs. Mgbe m ga-eguzo otu ụbọchị n'iru Chineke, mgbe ọ ga-asịkwa m, Jeremaya, n'ihi gịnị ka m ga-arapụ gị ka ị bata n'ime alaeze m? Naanị otu ọsịsa ka m nwere, naanị otu ọsịsa ka m pụrụ inye ya. Nke a bụkwa, ọ bụ n'ihi na e nwere otu ụbọchị mgbe m tinyere okwukwe m na ọkpara gị bụ Jizọs Kraịst. Agaghị m anwa ịsị, onye nwe m, abụrụ m onye ọzụzụ atụrụ n'otu ụlọ nzukọ ihe karịrị afọ 3. Agaghị m anwa ịsị, edere m ọtụtụ akwụkwọ banyere gị nke ndị mmadụ na-agụ. Ọ kwesịrị ka ọ bụrụ na agaghị m anwa asị, ana m agbasa ozi gị n'ikuku ụbọchị niile nke izu ụka. Ọ dịghị ihe ọbụla Chineke ji ihe ọbụla n'ime ihe ndị a niile eme. Naanị otu ihe bụ ihe ọ nwere mmasị na ya. Ị nabatakwara ọkpara mbụ Kraịst Jisọs. Ị tinyekwara okwukwe gị niile na ntụkwasị obi gị niile n'ebe ọ nọ maka nzọpụta gị. Ọ bụrụkwa na apụghị m ịza ee nye ajụjụ a, ihe ọ pụtara bụ na abụghị m onye nke Kraịst. Abụ m onye nke Kraịst naanị ma ọ bụrụ na m tụkwasịrị obi m niile na Kraịst, nakwa naanị na Kraịst maka ebighị ebi. Ụfọdụ n'ime unu maara banyere akụkọ ọgbụgba ama nke Kamal Salim, nwoke onye ụgbọala ọbara a maara nke ọma nke okpukpere Alakụba. Ndụ ya na-anọchite anya ihe dịkarịsịrị ukwuu nke okpukperechi pụrụ inye, nakwa ihe dịkarịsịrị mma nke ịhụnanya Chineke pụrụ ime. Ihe dịkarịsịrị ukwuu nke okpukperechi pụrụ ime rapụrụ ya ka ọ tọgbọrọ n'efu. Ndụ ya niile, o chere na ọ bụ ezi ihe ka ọ na-eme. O nwere agụụ ime ezi ihe. O chere na ọ na-eme ezi ihe dịka a kụziri ya, ma ọ pụghị. Otu ụbọchị kwa, mgbe o rutere n'otu ebe n'ime ndụ ya, ebe o kpebiri iji aka ya wepụ ndụ ya, o gburu ikpere n'ala ma rịọkwa Chineke maka enyemaka. Kraịst batara
ma werekwa ọnọdụ n'ime ndụ ya. N'ụbọchị ahụ Kamal gburu ikpere n'ala dịka onye ogbuara ọbara, ma mgbe o kulitere dịka onye nsọ n'ime Kraịst Jisọs. Mbọ Kamal niile ime ihe ndị ga-eme ka ọ bụrụ ya nabatara n'eluigwe n'aha okpukperechi bụ onyonyo ihe ịmaatụ nke ụdị ndụ mmadụ na-ebi mgbe onye dị otu a nọ n'okpuru agbụ nke iwu. Ma otu ụbọchị Kamal Salem mere nhọrọ. Lee ihe Chineke mere n'ime ya nakwa ihe ndị o jiri ya na-alụ kamgbe ihe karịrị afọ 2. Ọ ga-amasịkwa m ime ka ị mara na Chineke adịghị ele mmadụ anya n'iro. Ọ ga-emere gị ihe o mere Kamal. Ọ dịghị onye ọbụla na-ege m ntị ugbu a bụ onye mejọworo ihe ruokwa na Chineke apụghị iji amara ya zute ya. Ị gaghị erute n'ebe ahụ n'ime ndụ gị ebe ị ga-asị, onye nwe m na Chineke m agbawo mbọ niile n'ụzọ nke aka m, ma ọ dịghị alụrụ m ọrụ. Adị m na njikere ugbu a iwere ha niile nyefee n'aka gị. Were ndụ m ma meekwa ka m dị ọhụrụ. Ezi enyi m, n'ikike nke eziokwu nke okwu Chineke, ana m ekwe gị nkwa, ị ga-abụ onye agbanwere. Ị ga-abụ mmadụ ọhụrụ n'ime Kraịst. Ihe ochie niile ga-agabiga, ihe niile ga-amalitekwa ịdị ọhụrụ. Ị ga-anọkwa n'ụzọ gị ije eluigwe dịka onye otu nke ezinụlọ ebi ebi Chineke. Gịnị ga-eme ka ị ghara ime nke ugbu a? Dịka ị na-eme nke a, ka Chineke gọzie gị n'aha Jizọs. Amen. Ka amara Chineke bara gị ụba, gị onye gere anyị ntị n'olu taa. Ekwenyere m na onye nwe anyị esitewo n'okwu ya wee gọzie gị. Enyewo anyị ọkpụkpọ oku ịbịarute n'iwu nke dị elu karịa nakwa usoro ụkpụrụ nke nnwere onwe na ịhụnanya. Ọ dịghị ụzọ ọzọ ọbụla anyị pụrụ isi mee ihe na-atọ Chineke ụtọ na-abụghị site na Kraịst Jisọs. Ọ bụrụkwa na ị nabatabeghị ya n'ime ndụ gị, ma ị chọrọ ime nke ugbu a, ọ ga-amasị m ka ị kpee ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst, ndị kwere na Kraịst nakwa n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Ka onye nwe anyị gaa n'ihu n'ịwụsụ na amara ya na ngọzi ya n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwa site n'idetara anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.